ebe a wụbandụ Anambra na Imo cross ebe banye Imo steeti ebe a Anambra ọwụrụ asị ebe a ka a na-eji those boys abalị a na-eji ka a na-eji moto a na-eji onwe ya a na-eji abata so anyị kpọnyere dia today anyị fụ ka o si eme bandara Anambra na Imo Akwu head ito were amaruru jite na nsa ọ dị road wee ya so ọ bụ na ile anya ihe afụ na the men nọ n'ọrụ mmiri ajita ka a na-akpọ ụras ya dị bandara that bridge mebiri emebi ebe a wee ebe a bridge dakpuru so the boys are good to go. We are waiting for them to come. So are we good to go? Good to go. Confirm. Okay, your boys are good to go. Ebo soro ha no. Aya no na ebe for an hour when die for. Pass no ha nwe obodo. But let's see. Onye ọbụla asịrị ka o mebie ala Anambra ya emebie. Mmiri anyị nọ na ya emebi onye ahụ. Onye si na anya ama n'ije anya ama nwa isobere isi nke ete. Onye bịa sị na ka o megide anyị, onwe ka o ya emegide. The boys are good. Thank you, sir.